man the weekend. Come on, subscribe or that place. So you can subscribe or check out. Subscribe or like ya share ya. Good afternoon. Hey, Wapakalisha, I'm not joking here. If you're here to play na game battle here. Wapakalishigitia. Akwe mani ho wele mere back up na social media nine. Where for that when na kepi yo toke la ramazo. Oh, can you get this here? Hey, Jesus. Oh, God. Everybody want it. Hey, listen. Hey, yeah. Where for now the weben gana hung off ma. Where for now the weben gana hung off ma chile ka bagoko. Amado kan kugoku. The way for now eben gana hung off ma. Usiki the way for now eben gana hung off ma. Para mama. There will be an I want taga. Oh, why? Huh? I had now. Ah. I don't know. Ah. Tornazo. Now when I had you crossing and doby. Huh? Mba. Turn on I like him no we. Turn on azo. Na wetutu n'aka gị na kamera ahụ mee ka aka gị gatụ daa na nne. Got too closer. Camera got too closer. Ngwa were phone gị. One panty. Huh? Hey, in pants. Why man you pants? Hey, in pants now. Yes, I chum that touch from you. Oh, sorry. Papa can approve phone again. Papa can approve phone again. The way phone of money who. Oh. One boy here retired winch. Nihu. You want your bad? Oh, Enugu State. A bad Enugu. Udi. A bad Udi. Eke. Huh? Eke. A bad Eke. Oh, my Eke. A therefore, Ndị 30. Face ebe anwụ ga na-achabata tụ n'ihu gị ebe m ga na-ahụ gị ọfụma ebe ahụ ị nọ gbara otitiri ọ dị oke ugbu a ede 30 years this girl ị ga-emegide mebutu oge ihe ahụ Sorry. M ga-ebutu gị ebe ahụ ese dị afọ ole 30 years. Otele Bawarala monostop. Cannot prediction. Predicted Otele. Ebala Rambo. No. Negi na nna gị ọ dị ndụ.
Mama Narozia. Chai, donna. Gini gburu mma gị? Aloko. Family. Malaria gburu mma. Ya wụ mosquito. Ọnwụ mosquito. Na family. Bemunwa. Ilubole di. Mba. Enwele mgbe atawarala gị nnọọ kọndọm agbawa na Otele gị. Ya agba po. I like what condom. Enwere mgbe atara gị kọndọm agbawa jụrụ m gị me laikiri ya wapụ ịgọ nwụrụ anwụ. Enwere mgbe atara gị kọndọm agbawa lekwekpo oshi iche ndị na-ere tea center. Branga bịa gwa m sị na like kọndọm. Lekpa ahụ dị gị nnọọ ka onye rere tea center wapụ ịgọ nwụrụ anwụ. Kọndọm ọgbawala na Otele gị before. Mba. Otele na-enweghị ogwu dị ya. Ogwu dị ya na-agbawa kọndọm. Eleghị iji ihe nwaanyị rere tea center nga a na-eme akamụ na beans. Ndị na-ere tea center. Eleghị iji ihe ndị na-ere tea center nga a na-eme akamụ na beans. Eyiro m ndị na-ere tea center maka amụ nwa nwaanyị. Them you Chineke agbaghị ọkụ. Them you. Ọ gị na-agwa onwe gị na ị mara mma nwaanyị. Ọ gị na-agwa onwe gị na ị mara mma nwaanyị. Na-eto onwe m na. Nwabi gị etoghị onwe gị. Mbọ gatara gị n'ahụ. Ti yiri retired wait ebere nga abịa gwa m sị ị mara mma nwaanyị. Onye eriri eri. Maybe she not watch him. Enugu State. The way who got home gana hung off ma. The way who got outside the gana hung off ma. Where you got who face outside the car, I will not tell you who. Even outside now, I will not travel. No wrong guy. Okay. What can I get this guy? I will let Barbara go up on Katambo. Pilot again. Imele travel mbo. Kemgbe potrowa. Enwele state egrala mbo travel imere mbo. Hello obodo egrala. Na-eme travel no. Hello obodo egrala ke si na-eme travel hello obodo egrala. Abuja. Ga Asaba, ga Imo State. Mabo bia ga local travel. Local traveler. Ijang mmanya. Mba. Ihe ọ dị dọ nwere mgbe ọ dọrọ gị. Mba. Ị like ka a na-ata gị with or without? I like it without. Nwa agbọghọbịa likere ụtọ amụ na-enweghị dunia. Hello dị amụ ị na-like ọ wara ụzọ n'ịkpa ka ọ ga-aga ala ogwu ka ọ kwe m n'aka m ekwe gị n'aka amụ dị ụzọ atọ. Enwere wara ụzọ n'ịkpa nwee ga-aga ala ogwu nwee kwe m n'aka m ekwe gị n'aka. Hello dị amụ ka ị chọrọ ga-aga ala ogwu. Amụ ndị Mbeside ya wụ ga-aga ala ogwu ya elewe anya straight na na-atụgharị amụ Mbeside
beside Yawo Gaga Lugu. Itala nwoke arụ mbụ. It's again. Iji ata arụ. I was a monkey that matter. Yam jụọ gị wee ji ata arụ akpọrọ m gị nkịta. Ijila aka gị akọfa m ga na-ewe nkịta. Iji ata arụ ihe m jụrụ gị. Olo, I don't matter. Enwele mgbe ị nwụrụ. Enwele mgbe ife ntiri that's ịnọ na koma. Half ọnwụ. Once. Okay. Once. Gịnị gele ihe fentri ọwa aka ka eji fenti ego kọwa ụkwụ kọwa amụ. Amụ. Ọ ihe eji fenti ego. Ha? Ịnọ ele gị nọ fenti. Ese gịnị mere gị? O mere gị gịnị? The boy lachara mụ so ọ lachara mụ na ọ bụ ma na-esheki zi amaghị m mgbe m jere fentizi. Ọkpa gị na-esheki. Elelizi m 10 times that day. Ye fenti ya. Kpọọ mmadụ ya ejidere gị kamera dinara n'ala dị agosi otu ọkpa gị shesheki ya. Sị mmadụ jidere gị kamera ma ahụ otu isi fenti otu ọkpa gị shesheki. Lega. Hey, you do. Hello, talk about this shake. What's in the rota? Dinner, I know about all. One day shake. What time? I'm in the rota. Only shake. Otako she shake you. One boy behind fentry macamo. Mado letra la que can we patroa. That's a madebo. Ijanyo. Nah, you Google now. Again, you lemp wineti. Neti. Okay, who neti na nayo? Neti. Oh, baby. I want to come. Baby, can you hold my neck? Oh, baby. Oh. Ow. Baby, I want to come. Baby, hold my neck. Oh. Genotype again. Blood group again. A plus. I have a phone number. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is Need Weekend. Come on, subscribe for that please. So you can subscribe watch the Kabago. Subscribe or like ya get share ya. Awara bag. Watch Italia get back. You just know what ya taku shares again for what? Subscribe all for this place. Chineka Bago. 081 04 85 2138